ebe ifulu ụmụ nwoke, do not forgive them cheating because inyegodu ha ndogo. Anụrụ m di, afọ ime na-esili m ike, na-achọ nwa mana m afụrụ nwa. Mana ifu nwoke na-anụ o topụlụ okolobịa wee na-amasọ mma, o wee jili maka na na-achọ nwa wee na-achụgharị ụmụ nwaanyị, na-ebugali ụmụ nwaanyị ebe ọbụla ọ fụlụ nwaanyị obulu, to the point na ndị ya na ya na-abụ na-akwụ before wee nụba m na fa na-abịa sibe m o, mana m enwere ike ikwu okwu maka na na-achọ nwa. Ụmụnne di m niile nọsi obodo oyibo, fancha niile tọsịrị m o, ịghọtara na nji maka ya na-akpọfa anti just because na m afụrụ nwa. Nne-edi ife a mpụta ije afịa di m ebulu ụmụ nwaanyị na-agafe, mgbe ụfọdụ ọfụ m ka m na-abịa ọkwụrịga n'akụkụ just kwee na corners, nothing is happening maka na m na-achọ nwa. Enwere m choice, I keep on going, na-ekpe ekpele na-ayọ Chukwu. Ewee nọgide wee sị m ka eme IV, ewee mee the first IV. Ụmụaka na-abụ fa na-abụ mbịala m afọrọ ọsịfa. Ewee mekwe the second one, ọ bụrụ ụmụaka 5. Ewee sị na m ga-aga obodo oyibo ka njem gịnị, ka njem mụọ nwa. Ihe na-agwa gị ha, ụmụnne m jikwa ego fa nọkwa obodo oyibo, but n'etu esi wee zụbụ dị iche. So wee bugide afọ ime na ụmụaka eruro 9 months. Wee gaba obodo oyibo lo na US, na onwe steeti ga-abụ nwa elugo 9 months na ama mmụ ya, na amụgo di ya bifo a ga-amụ ya, na a ga-eche ekisi ịghọtara na dosho bife wee mụọ ya. Nwa akaghị aka fada alaiki ya wee jee mụọ nwa. Sị m nne, ụmụaka niile nke ekwupụtara obebe akwa obegide akwa, ife ga-anụzi obeketa akwa kwụsị ibe akwa ọnwụkwa ahụ. Sị m nne, echekwa na egwuregwu ụmụaka na-ese nke pụta besi akwa ọnwụrụ, fa na-ese pịa nwere nke afọ. Fa wee sikwa US wee natakwa ya na-efe esikwe die the same thing keep on happening. Obulu nwaanyị asụzụ, obulu nwaanyị asụ, ọchọ dị mma. Osipụ nne na mfudie na giant tosie gbaa na ọgbọ onye ujetu anyị asụọ ike n'ala. Onye nwere choice ya na-edi. Ewee nọgide wee sị ka mekwe IVF again. Ewee megara ọzọ, ọ bụrụ ụmụ ejima na-abụ. Ọ sị bụ nne ya bụ ndị afọ wee jebekwa obodo oyibo wee lụọ wee mụọ fa n'udo, mana ha jebezi another state. Ụmụaka na-abụọ survive, ọ bụrụ nwoke na nwaanyị. Fa wee nọsịa wee nata, ịmagonu ka fa na-eje obodo oyibo na-anata, a na-eti akwụkwọ fa na-aga ịmagona na-awa ọkụ akwụkwọ fa. Ọ sị m nne na ọ na-achụ nwaanyị adati ndị enyi ya niile ọ na-achụsị fa, ọ nwere boundaries na enwerekwa ọnụ okwu. Kedu ife a ga-agwụ ya? Ọ sị bụ deke amụsịla ụmụaka na-abụọ, still the thing continued. Ya na-ekpesa ekpele kedu ife a ga-eme. Wee nọgide akwụkwọ obodo oyibo ha wee pụta, ha wee jebe obodo oyibo. Mana bifo ha ejebe obodo oyibo, di ya nọgide arụ daalị ya na o nwere ife dịka otuto tolie n'onu. Ịgbagolo a na-ekili otuto, a na-ekwu otuto a na-eto, a na-ekwu otuto a keep on growing. Ewee nene nyesi nọ ka nsa na ife agbasasịrị fa anya o, na-echebe ọ na-akpa amụ ka ọ kala ime, mana o mere na akpa amụ na o ji eme nye n'olu, bikos na mgbe ekwulu na ọkanza ya dọrọ sọpraịz. Ya ga-asị ma nke ọ patago maka etu o si ala ụmụ nwaanyị agagharị. Ha jebezi obodo oyibo si eluzie ka agwabazi anya ebe akwụkwọ ha pụtago. Facha niile wesoro wee lu obodo oyibo ewe triti be di. Ọsị m nne na ọ bụrụkwa obele ife di wee bido jebenu maka ịmụ ma nna alụ ibie mgbe eji wee triti gidi sie ya. Ọsị m nne na mgbe dike di ada akwụzikwa n'ọtọ, ọ da akwụzi atọ. Nwoke nwanya na-ekpe ekpele dị elugo obodo oyibo na ọ ma nkwụkarịzi weta ụmụ nwaanyị ka o nwee fesa enyi Igbo ndị mgbe dike akwụsị ịkwụ ọtọ. Ọ sị m nne na ọ bụrụkwa obele ife na ebe ya na amara ife a ga-eme. Ya na nwoke na ụmụaka na-abụọ wee mee gịnị wee bili 2 years, 3 years, 4 years, 5 years, 6 years, 7 wee bata na nke 8 years. Ya wee sị mba na nkwụgharị niile nwoke kwụgharị na edigo ka a ga-edi, na-enwetagolo enyi nwoke na-ebe a na-alụ ọlụ maka na ike agwụghị ya ji edi. After all, ọkwa this man bụ ihe na-akwụgharị na ihe a naka ha bịakwala obodo oyibo mgbe aka na-agwụ ya oche na-agwasị anya na ya ga-ada oke na enyi nwaanyị afọ nke ọ hapụrụ n'ụlọ bịakwala obodo oyibo still fana abụọ na-akwụkwa akwa ifugo. Ọsị mba ya bụ enweta enyi nwoke ya mara nnọọ etu chiesi wee na-achọ ịtị ya afụfụ maka ihe adịghị na aya na gịnị mee na ọ da alụ ọlụ maka arụ adụrụ ya.
and akwụkwọ ya ka ezuru oke inye disability na ndị otie n'ọnya gwa na-efe ididie for that 8 years nyanwa na-efe ididie na ụmụnne ya enyesiri elefe aka fe setụlụ ebe fabi na-efe idibezie this man ọsị m nne okesolu ngwele ma mmiri nya wee ji ise ibon gịnị ya jikwa okpu nnabenyi wele ese izizi ese ibo okpu nnabenyi gbawa pịa na adụkwa ime n'ife a na-agwa m ihe a na mgbe a nọ Naijiria na achọkọtala afọ ime chọkọta na o nwere ebe a na-etinye ụkwụ nye etiere o nwere ife a na-elinye elighi nothing afọ ime a bịara ife wee mebe IV ịgbara ife na-aza na ya ji isi na-ayọ na-egbogheli na-achọ nwa ya fụrụ nya ka okpu nnabenyi gbawara nya dị ime nye ebuo ife a na-amara ife a ga-eme nye ebuo ife a na-amara ife because na di ya anọbeghị for years ya ba na ka ya megedie ihe a wee mee asị m nne ya wee tụ telefon kpọọ ndị be ha sị ya na nnekwa ihe dụ n'ala na ya na-edi ma na edi m ozi ya wesị ka asụlụ wesị otu wee dụ onye gbakwalụ sọjeshọn onwe ya wetebe kịta asị m nne ọkwanye ahụ ụmụnne wesị a ga-ewepụkwenye o ya nwakwana nwa wepụ nwa ọ tụọla ime asị nwaanyị for the first time ya ofu nje ọgbatu onye ozugbo ya nwakwana ya nwa asị m nne kekwana ife a ga-eme fasa anya confess after all na ọkwụgharịgidele na-akpọ ọta n'ụlọ before ha wee jebe obodo oyibo na mmadụ ka ọ bụkwutu ya na ya wee kpọrịta dị wee gwabịa sị na ịmaka kọndishọn gị dị maka anya wee sị ka ya na edigo ka a ga-edi o wee gbawa anya dụkwa ime ọsị m this man tie bidowo baba nna ibie ya na-ahụ ya si ya biko onye agwa na mmadụ ka a mụọ nwa anụnwa ka a tirie na ụmụaka na-abụ ọfa ji yọta na ebe mgbe dike ada akwụzi ọtọ that is still a win-win for them na ọgwaba ndị mmadụ kịta they will start suspecting enwere ka amụzie nwa afọ asị na nwa afọ abụrụ nke ya maka dị ọnya na-enye ya nni o ịgbagolu na-ahụ ya so many things ọsị ya niwee na ị na-agba mbọ nke nwoke nsogbu adịrọ ọsị m di ekwelu ka ọ gwasịrị ya nne egwu ya nne ya o wee bịakakwelu asị oke nya wee bube afọ ime ọsị m nne na o nweziri ihe di na-eme ime ihe ọ na-eme obido blak ọ pụta ọsị anyegodi ya 5M nyegodi ya 5M ya biko na onwe ife achọ iji eme na Naijiria nye nyegodi m 3M ya sị na ya ma nye ọsị enyi wee chọ ka ndị mmadụ n'ụlọ anyị na ọ bụ na inyere ama ego kịta ndị mmadụ amalụ kọndishọn anyị nọ na ya na ọ dụrọla ya na mma ọsị m this man wee bido ya lụchata anya achị ya lụchata na achị ya ka ọ ghara ịgwa ndị mmadụ just ka ọ ghara ịgwa ndị mmadụ ya ghọkwalụ m edi again kedu ife a ga-eme ya ebido na-alacha this man ike okwu n'elu o yesa okwu na ala o yesa ihe ọ chọrọ ili nye sielie ego nye m udodo na-egbogo na-egbede is like that the man is na-apọnish for ihe ya melụ ịghara na maka na ya chọrọ ka ụmụnne dị enu kedu ebe ya ga-ebido kedu ife ya ma ya ga-eme child ọsị m still na ya mara na this man na obi ewu goi unu ma ihe dị na IV unu ma ihe ya pasị tụrụ iji wee nye ụmụaka ọ considered all those things ihe niile afọ ochie itide ọ considered all those things ife niile afọ ya nọlụ na-etinye na mgbe dike ada akwụ ọtọ ọ considered those things na ife ome bụ na ya nọ one day na palọ na-ekiri TV mgbe afọ na afọ ya apụtago obe bịa n'azụ ya wee kwụrụ wee na-eme vidio evidio sie nye wee tinye na status ese ndị mmadụ ịfọrọ nwaanyị anya na anụ na ọ bịala obodo oyibo ghebe ike tụrụ ime akwụ na nke nwosi ụzọ ọpụ ọzọ mara ife a na-eme ihe a wee na-afịọ na ya mụrụ dịlị ya n'ọlụlị chekwa na ya na mmadụ nọ ndị mmadụ kpọbazili ya na fonu na-asị ya ka ezi ihe dị gị na-akọ ihe a ka ezi ihe dị gị na o vidio siri ewere ebe a na rum wee mekwuo vidio wee post olufe n'iru akwụkwọ ụmụnne die na-akpọzi everybody na-akpọsị kedu ife bụ ife a kedu ife die na-akọ nna anyị bi ọsọ ya wee mere ọsọ wee jebe online wee fụ etu ya si wee dọba afọ ịmagolo ka nwaanyị dị ime si anọ n'ụnụ azị na onye afọ ya wee na-enene TV na ife die na-akọ na asị mba asị ya out of my house now get the F out of my house okwu n'elu ya sị ya mba okwu na ala ya sị ya mba nwezili ife ya na-ezo n'okwere ife ya na-ezozi na everything anọgolo online o nweziri onye ya na-ezolu ebe azụ ụlọ na ya na-ezo ya wee chụpụ ya o wee pụọ wee jekwube ndị friends ya ndị ọ gwasigo n'azụ o fa na-emu ya inu na-emu ya nne agwa ya o mesikwa ọpụta n'iru ome emeremere n'iru ụkwa mpịtị n'azụ sị m nne onye o ji elubie na 2-3 days achụpụrụ ya onye o ji elubie o nwere ife ọ na-alụ arụ adụrụ ya ụmụnne ya niile na-agbalasị ọnụ chụpụ ya mee nna ama ibie
ya sị ịchọkwa kọta anyị eje kọta amalụ ma onye kpọ ụmụaka ga-apụ ka ọ gị nwa arụ adụrọ ya wee mụọ nwa afọ ọbụlụ nwa nwoke ọ bụzalụ nwoke na-abụ n'ofu nwaanyị na e nwere n'akwụkwọ ya wee nụọ di ọzọ out of contract so out of contract ahụ mmago megide kwugide ụgwọ ihe niile ga akwụkwọ ya pụta ọ sị bụ na kịta na ọ na-akwụgharị je na-ayọ ndị mmadụ ka abịa yọrọ ya ka agbaghara ya nne ya na ya mere mistake na ya mere nna ya mere ipie akwa ifugo ndị niile afọ na-asị achụpịa ndị niile afọ na-asị ya na ọ na-eme nyanwa favor wanyị na onyanwa na-ata afụfụ niile na-efe idie na arụ adụrụ ya akwụkwọ gị ga-apụtagodu bife wee nye gị disabi apịghị ọtago this man wee ghara idilie ofu mistake ya mere wanyị na ọ na-ebu nwaanyị n'iru mgbe fa nọ Nigeria ọ bụ ifulu ụmụ nwoke do not forgive them cheating because inyegodu ha ndogo they will never forgive you mgbe imelu mistake ya na-ayị ya na-akwụgharị ụmụ ya nna ya sị ichefu ụmụ gị bịafe ụmụ gị ya ka na nọ n'ọkwa maka mụ na gị na-abụ biri mba anyị ebisigo I've tried my best ọ bụrụ gị ị ga-agbaghalị ya mmadụ stavụlụ nwaanyị for 8 years 8 good years o wee mee mistake you couldn't forgive it's not like na ibe decent man na ibe ife niile nọ na skirt ị na-eso ị na-akwụgharị it's not like na unu ị na-edezi nwa kama na ife ọ chọrọ bụ ka ọ chalụ ọ bụrụ mgbe ya ji wee du redi si na mgbede ike ada alụzi ọrụ eje gote spa na wee mebekwe iv emesie o wee mụọ nwa ọzọ ka o wee bụrụ ezigbo mmadụ ya wee kwesịrị ife ile anything asịrị m na ife o mere amaka but ọ mistake ka o mere and ịma reason o ji mee mistake and o jesi bata confess asị gị na nnekwa ife ya melụ na ya dụ sorry mana ebe unu na-achọ nwa ya ga-ebubi eke amụkwu ọzọ ndị n'ihe a bụ first time ya nwee conceive nwaanyị ga-agbaghali gị ife n'eli na asaa mana ịma mgbaghali ya ofu maka na nwaanyị ka ọ bụ even when you can't do it even when you are handicapped you can't even forgive even ebe ọ na-eme gị favor ọ ga-pass through all the pains dị n'ụwa just to make you a man ma still you won't forgive one thing ife ị na-emeli ọ bụrụ na ọ bụrụ ife ị na-eme nsị anyway no ife eji malụ gị part of you your life your lifestyle now na onye ọzọ ime ya dọrọ gị mma na ọnya nọ n'otu na-ele gị anya for the rest of our life maka na ị na-anụ ya nne amụrụ m ife m ga-agwago ọ bụrụ na ị chọọ ịgbaghara ya ọbata ịnụbakwana ya ọ bụkwa nnu na ị chọrọ na yusabi n'ụkwụ gị ka ọ dọ bụ yọta na ifesọlụ gị mee etu ifolu nkwuru kịta I've said my own ike gwụ ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ